Hey, what? my wow. Is it for a On bar? someone else is in a fuel Is it for elite Gary? 800. Can I have Is was it for keke? beans? I Yeah? don't know. Or bike. I'll stand here for over 1 hour now. What is going on? Oh, 70 wow. years old man. 70 years old man. Hi, Hi, fine girl. fine boy. Can eme? Nke a mere ụnyaahụ. Nke a sọgị kwụ ebe a ka ị na-eme. Maka achọrọ m ịdị pụọ. Echikọkwara ọnụ. Emetụkwara m This is aka. playing. I don't dị ma like ịchịkọrọ. Mana Akwa nwere m ebe m na-achịkọ m. na-eje. You need to remind them. I already know. Nwere onye na-eche. Nneche brother gị. Ma brọda m. Of course, no, yes. Nyewedu m your Phone number. account number. Account number? Really? Mumu. Itinye ide wise. Ụmụ nwaanyị na ego ịnụrụ account number. Ọ chọkwa na ịkpọ ya. Ị ma last ego badobere account m. Idiot. Please, like, comment, and share. Please now.